Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za. Ya sị m na ya bịara taa ka ya gbotụrụ m akụkọ ụwa ya. Ka ya kọrọ m ihe ya gabigara n'ezinụlọ ebe ije dikpuru ya ga. Na tupu ya gaa n'ihu, na m gwara ya ụmụnne ndị na-ege ihe m na-ekwu na ha kelere ya Chineke nna bi n'eluigwe na ụdịka di ya lụrụ, na ụdịrị di o jiri gọzie, na di ya na ọ dị best na-eme n'ime ndụ ya kemgbe nne na nna jiri mụ ya. Ya gaa n'ihu sị m na mgbe ya matara di ya na-enwe ihe di ya nwere, na ọ dịrị ihe izi, mana ya nọrọ nọgidesi ike n'ihi na ya maara onye ya eji. Ruo mgbe ego jiri bata di ya aka, the first ego ọkpụrụkpụ di ya nwetara, di ya sị na ya achọghị ịgbala ahịa, ya achọghị echi, ọ dịka akụkọ na-eso akụkọ, ọ batara na ihe ya na ya abụọ na-eme, na ya chọrọ iji ego nọ gaa lụọ ya. Di ya wụkwanụ nke diọkpara, na ya chọrọ iji ego nọ gaa lụọ ya, dị sure na ya eseke ole ya, na ya achọghị ime isie. Ya gwa di ya sị mba, na a na-eji ego azụ ego, na ego na-akpọta ego. Di ya sị ihe ọ na-akọ na ọ na-akọrọ onwe ekwu elugwu ala, na one thing with di ya wụ before ya eme ihe ọ ga-echege ihe achege chebara ya echiche, o checha ya pụta sị m lekwa ihe ya chọrọ ime, tren na-egbugodo n'azụ ya ihe ahụ ọ chọrọ ime ọ ga-eme ya. Na o ruole mgbe ya ga-aga eji ya nne ya na ụmụnne ya na ada nne ya, n'ihi na nna ha anwụọla. Ya na di ya zowulie ndị ụlọ di ya rute n'ezinụlọ ahụ. Ihe awụ ihe mere Christmas period. Ka ha rutere, nne di ya ele ya nabata ya, na nne di ya nabatara ya the very first time ọ hụrụ ya na ọ nabatara ya, na ha nọ na for some hours before ada nne di ya eshi ndị di ya bịa, n'ihi na akpọrọku na kedu ọkpara na-akpọlata nwaanyị ọ chọrọ ịlụ. Mgbe ada nne di ya bịara, mgbe ọ jụrụ ya onye ebe ya wee kwuo obodo ebe ya shi, ya sị ada nne di ya sị na ọ gịnị ka a na-akọ, na no ndị ụmụ nwaanyị obodo ahụ na-alụ ha alụ. N'ihu ya ka ọ nọ na-akọ destin. Di ya wụkwanụ onye oke ụka, and as of that time di ada nne di eji o ji tọkedo uri, the only person na-anaghị adara ya n'ikpere wụ di ya wụkwanụ nke diọkpara. Ọ bịa na-akọ ihe ahụ na-akọ bido gwawa ya okwu otu na-adịghị mma, n'obodo ya shi adịghị mma, na ha na-anụde na di, na ha na-agwọ oke ọgwụ. Ya jụwa mmanya sọ wechetaghị nwaanyị ahụ nke ha onye famili ha lụrụ. Mmanya sị nne di ya jụwa gwawakwa ya sị na ihe nọ na obodo wee nwere ndị ọjọọ nwee ndị ọma. Ya sị mmanya repeat hekwara ihe ahụ o kwuru. Mmanya emere ha ọnụ di ya, na ada nne di ya mere that very day adịrị ya very difficult. The only thing de nwere ya nyere obishi ike wụ di ya, n'ihi na ya ma ụdịka nwoke ya na-eme ka ihe. Ọ dịghị okwughị ha oke okwu. Ihe o kwuru ihe ihe niile ada nne girichara that day, n'ihi na ọ ada nne ka ada tụrụ di ya nwoke diọkpara. Ihe niile ahụ ada nne di ya kwuru that day, ihe di ya sara ya wụ gị kwurucha merecha gị na ega ebe ibe nọ na ya na-eme ihe ya bịara na awụ ka ya eji ha na gwakwana ha na ya dịla redi. Ya nọrọ nga jụwa ha ka diọkpara wụ di ya, na obere ego batara ya aka sị diọkpara kwubedo okwu ya n'ụlọ, na okwubedo okwu ndị ken ha toshiri ya na ya abụọ toshiri inyedo ha ndụ, nyere ha aka establish ha. Ozugbo ọ hụrụ 1 naira n'aka ya, ihe ọ gara ikukuru nwaanyị, not just wine, anyhow woman ọ jara so ọfị na nwaanyị onye ọbụla ọ hụrụ ibubata na family a. This woman na-atọ ọka na-akọwashi ọka na-ekwu na so eluigwe ga-adanye ga-eme nothing. Di ya wụkwana oke okwu, di ya sị akụkọ ihe ahụ ọ bawana that day. Ndị ka ọzọ ahụ ebe adanne ha nọ chanel ebe adanne ha, n'ihi na point adanne ha mekiri na ụmụnne ya na ya abụọ toshiri na emebe ha nwe bekee kwa ya kwajiri ọfụma, ya ga-ekukuru nwaanyị dịka nwoke wereze datin chala ebe ọ n'ihi na ọ ya na-achọrọ ha nwa chọkọchọkọ. Nne di ya ekwukwen hụ okwu. Di ya ga-kpọọ ụmụnna nara list bịakwa ụgwọ isi ha lụọ. Adanne ya ejishi ike nweta oshi tọngata nne di ya dewe na ha side. Nwaanyị mba nọ mza ka ya na di ya lụọkwara lụcha ihe isi ike atakara. Ya gwa di ya si ya na ebe o shilota ede na ya chọọ 1 room shi ebe ahụ mewe operate, ka ya nwa kpọrọ ụmụ abụọ ya mụrụ lakwuru nne di ya na village gaa nọrọ ebe ahụ manage. Di ya sị gịnị na ọsị gịnị nakwa mana mmanya aghọta ọnọ na another thing. Ya sị mba na nne di ya enweghị egbu ibe, enweghị ata ibe ya ata, na ọwọ ka ha ga-ekwu na aga aka ya ihe. Ka ya gawa na room di ya na village gaa nọrọ na ọ nọrọ na oji bekee ghọwa onwe ya ada ka ojishi naanị ya dị iche.
ka ya soro nne di ya gawa ugbo enwe ala ha ga-eji ihe ejie ka ya tiwe ya ihe tiwe ya ma ihe na life ga-adịtụ izi wute ụmụaka na village than ha nwaanyị nọ na township ya na ya abụọ ọ sị di elega anya mmiri akpọbepe ya n'anya kpimkpim na nwaanyị mba nnọ mza na ọ weta eshilowa village na ihe nne di ya mere ihe anta nne di ya mere na ọwa ihe eji ọ na-ekwu na ya nọ na village ahụ na ihe a niile meganụ na ihe a niile daganụ di ada nne di ya nwụọ ka ọ nwakwara nwụcha ụmụnne di ya na-enye nsogbu ebe a na ọ na-atọ ụka na ọ na ọ dị too authoritative ya chịrị ụmụ ya lokwutezie nne ya na village na ya nwa awụzi ihe a na-akpọ corporate maid ma ụmụ ka ya chọrọ ilo ma isi ya onwe ma nne di ha atụkọ aka na mma ihe na-akpọ hellfire on earth nọ ihe nwaanyị a kiritiri ya nakwa na edi di ya ekpekwa na di ya si ya ma exactly ihe ọ na-agabiga mana ọ ga-adị mma ya na di ya ekwucha di ya gbanyụ fon ọ ya ka ya nọ one day di ya gwa si ya tinye n'ekpere na ya wụ na ya na-ekpebu 2 hours na ugbu a naanị ya mara fasting ya ga-eme ya mee na enwere business ya pọshuge na enwere somebody chọrọ ime introduce na one business na business ha nwee isi na life ha ga-echange forever and ever akpata ya wụọ ya ya si die na ihe o ji wa ya ekwuge na ya banye n'ekpere ugbo ha chọrọ ya banyekwa n'ekpere 1 week later di ya kpọ ya na ọ sụọla na the business na asụọla na ọ sụọla na aha ya pụtara na business aha ọ hịọrọ ahịọ and ọ dị regular ya ṅụọ di ya gwawa na ya achọghị ụlọ ya achọghị big house ka ya emejie ya before ya na ụmụaka gbagotewe ya si dị nsogbu anọ na nwaanyị mba nnọ mza na ọ wote ka ya shiri obiọma na ya ma ada nne di ya nwere anya onyokomita o nweta o shinyote na ya nwege joy despite ihe ha na-eme ya ada nne di ya kpọwa ya so na ọwụ n'ụlọ nna ya ka ọ ga-adị happy like that na ọ na-eme denwa ahụ na ya nwere thick skin na ọ ya na ya abụ ebe na ya gwawere ya ọnụ na ya chọọ ka ọ bata ọ mawa ya ka ịgwa ya datina nwa ya toro ya enweghị ngwuwa okwu ebe dị ọkpara nne ya nọ ọ na-achọ igosi ya datina mkpunala na ọ good mana ya ga-agwa ya na enwe bojas na-agacha n'ụlọ nne na nna ya ihe ha mere ya tọnụ nne di ya kpọ ya ugwo kpọfee ya ruo ka di ya chọtara ụlọ ọnụ ntara wes na enwere moto ya chọrọ ịzụ ya gwa di ya si ebukwala moto ahụ alọta village na ọchọ ịlọta bịa ịkpọrọ ha na ọ lọta n'aka ọcha kama ya paakị moto ahụ somewhere na moto ahụ alọtakwala ụlọ di ya si akụkọ ka ọ na-akọ na ọ akụkọ ka ọ na-akọ na ya don worry na ya na-alọta bịa ịkpọrọ family na enwe onye ji ụgwọ ruo mgbe ọsọ ga-alọta ya wụchasịa drive in nwaanyị mba nnọ mza ya sị Chineke nyere di ya turn around dị egwu mgbe ya hụrụ dị moto kpata oyi wụga ya ọ gwakwanụ nne di ya na ya na-alụ gwakwa nwa onye ọ gwara naanị ya nwa ka ọ gwara na ya na-alụ ya paakị chakwa na akpa ejikere sọ ụmụ ya ahụ gwa nne di ya na ya ga-alaiki ịlaghachi oji bekee ebe di ya nọ nne di ya so mee ihe ka ya nụrụ mmadụ ihere abụọ eme ọgaji ebe na-enwe ebe ọha ọgaji ka ọ gaga chikwute nwa achagide ya na ọ na ịga nga na ọwa nweghị ụlọ ka ya tụpụrụ nne di ya ya paakị cha akpa ya ada nne di ya si ya kọrọ ọsọ geeti na ya ga-eji osisi akpụgbu ya marakwa ya gba ya nkịtị ọ ya ka di ya gburu họn pọpọmpọm na ya mana di ya na-alọta ya rọsha meghee geeti di ya drive ta in ha niile agbapụtacha onye ihu onye azụ agbapụtacha di ya shi na moto rito lewe ya ote ya dị lege ya ote ya dị lege finish jụwa ya si ya paakị ala ihe ya si mgbe a ga-adọju ha na moto nne di ya si ọ ga-ememe na ọmakata ahụ mme na ọ gaghị eme na ya ebe ihe ọ bịara bịa ilete gwakwana ya na ya kpatala ego na nwunye ga-anọ ngala na ya laghachi na ego a ya ahụ ga ugbuene na ya eribe na ọwụ nwunye ga-ebu izu eri na ya ebure n'afọ 9 months na eribe ego ahụ na ọsụkwanụ na ọ ga-eme na ya ga-abụ ya na ya ga-eme ka ụmụnne m nwaanyị ekwe ọ sị di ya jụọ ese ọ paakị ala sị ya ibuba ihe ndị na moto ibubaju ihe na moto ụmụaka ụmụ ya wejuo n'ime moto otu a ha dị ọsọ ha sị na ha bụdara ha banye moto otu ahụ ya anụ nga anụnụ gwa mme ya si ya na nwunye ya eji ego elu ha so ga lọta na eledelete ha tọnọ ya ihe ha mere nwaanyị nwunye ya na ya ma nwaanyị ya lụrụ na ha eledelote ha tọnọrọ nwunye na nsogbu anọ na ọwụ ha ọnwụ mmadụ ta nne dị ejighị ike kwuo okwu that very day ọsọ abịa moto alawa ka ha lara di ya baizie ada nne di ya baizie n'ikpọ di ya mgbe niile ya sị mma eji ahụ
ma ọ ga-asọ mmeji ahụ ya sị ụlọ saịdị ebe ha nọ no fensị adana otu a ka di ya na-esendịrị ada nne di ya ego na-esendị ego ụmụnne ndị ka bidoro na nwere biznes a na-eme di ya sọpọtụ chakwara ha for some of them etendacha apology na ha dị sorry na ihe niile ha mere na otu a chiri gwa ya okwu ya sị ka ha agala na nwanyị mba nọ mza na nne di ehibiri n'ezigbote ọrịa na a na-esendịrị ada nne di ego ya were na-eletara ụmụ ya na-etinye na ahịa stọọ kpọsara orege n'ihu ụlọ ha ebe ahụ na nne di ya ikpe ya ga ụlọ ọgwụ wụọ eme ya ga-azụrụ paracetamol eme ya ga-azụrụ ụmụ ọgwụ malaria na-enye agadi nwaanyị ọ ya ka lasbon ha lọtara lege mma kpọwa dede ya wudie na ha ga-eluzukwe mma ha mgbe na-adịghị anya na ahụ adịghị mma ha mma otu na mma ha agagadịghị ụlọ ọgwụ na ego niile ose ndị gara adanne na enwekwa ihe oji ahụ ga na ahụ gakwa enwekwaghị improvement that woman okugezi ume elu na ọdọgwụkwa anwụ di ya and also mmasị agagaghị ụlọ ọgwụ na nsogbu dịkwa ada ọsị di ya si nsogbu anọ na ya ga-ama ihe ya ga-eme mgbe e mere kọl ya ma ya lọta di ya kewara ya na ya gwa di ya sị na ka ọ ga-akpọtara ya nne di ka eji aka elekọta ya di ya sị gịnị na ọmakwa ihe ekwu ya sị yes na ọ kpọtara ya na ka eji aka ya lekọta ya DS ọ dị shọ yes na ya dị shọ ọ ya ka a gara aga kpọta ya bịa ikpere di abịara bịa ikpere nne di ya da nne di ya jụ na ọ right ya sị sendara ya ego ka eji aka ekpere mme ya ga ụlọ ọgwụ na ya trọst ha any stranger ikpere mme egbe ngam na ya gwara na m agwa na di ya chi ime ihe ọ na-ele mmadụ anya n'ihu ya taa ka o shiri kporo the woman tige n'azụ moto nyere ya lụtawa ka o rutere that very day ya kporogodi ya ga-asa ya ahụ were mmiri ọkụ shie mmiri ọkụ gboro agbo sa ya ahụ masaji ya nye ya ezigbo nri ya erie akpọrọ ya gawa ụlọ ọgwụ rute we ya treatment n'ahụ ọ ya ka etritichara nne di ya ahụ abịa dị ya mma nne di ya bịa na-arịọ ya si agbaghara na ihe niile ya mere na ya ma na ya emeteghị ya na ọ bụrụ naanị na ọ ga-agbaghara na ya biko ya gwa nne di na ọ bụrụ na ya agbagharabeghị na ọ ga-abịa ebe a na a ga-anọkwa na-esendịrị nwa ya nwaanyị ego na ọ bụrụ na ya agbagharabeghị na ọ ga-anọ n'ụlọ na ọ kọwala akụkọ ihe ndị ya chefuru echefu na ihe ọ na-arịọ agbaghara na ọ na-echetara ya nne di ya bewe kwakwa ụmụaka bewe si ahụhụ ụbọchị taa o begalakwa anụ ntara ya sị ozuole ya gwa nne di ya sị na ọ na ọchọgodo ịla village na ọ na-ịga nga na o nwere room edenwere naanị ya ọ nwere mada ya nwaanyị kwuru ya ọ ya na nne n'ehi ya na amakwukwe n'ehi na ọ na-ịga ha na-ịga n'obi ọma na-enweghị nsogbu ọbụla enụgidezie ahụ ya ebidoghekwe akpụrụ ya gaa ụlọ ọgwụ ka e rutere ụlọ ọgwụ mmara na ndị dọkịta and the woman akata agbadana na mmadụ akọwa otu ihe ọwụ mege n'afọ na ọ ga-eme operation this and that ọ ya wije ahụ nne di ya gara ọ lọtazi ya nwụọ ebe a ewelata oji ada nne di ya nwe onye nụrụ from ha okwu ha okwu a na-agbagharị berial tige mme na mọchụarị bulata ya tige nne di ya na mọchụarị budata ya very close mgbe ọ ga-awụ achọ ili ya ọ dịrị ha izi na nwanyị mba nnọmza by then ya rụkwa ime because nne di ya mgbe ahụ ọ bịara ọnụnọ bịara nyewere ya aka na nne di ya ụmụaka lọta skul ya na ha na-anọ ya enwe ike gara shedi biznes ya na ọnwụ nne di ya ka ya fụ and ya rọ ha ime heavily pregnant nne di ya mgbe ekwugokwa ili ya na afọ ya nọ 9 months ruo the very day a na-eli nne ebupụta ebulata ozu nne di ya ka ada agakunu ka ọ weti ndị omi amụ amụ ma ndị ọ zụrụ ma ndị ya na ha rọ na mma ma ndị eti ebe ndị omi amụ amụ ha bịa dade that na ha nwetara information na nne di ya na nne di ya rụ na mma na information ọzọ ha nwetara wụ na ọ kacha anya bịa kpụrụ nne di ya ji aka ga pagbuo ya because gịnị na ahụhụ reason ọ ga-eji act like ọ dị woman mụrụ ya ebe ada ya nwaanyị nọ na-eletege nne ọ bịa ya na di ya bịa kpụrụ ya n'ike onye di ya iwu bịa kpọta ya mkpọta ahụ akpọtara nne di ya bịa township ọ pagbuo ya just to revenge na ọ ya nwagburu nne di ya ọ si ekwu ha okwu di ya gbawasị gịnị ọ gịnị ka a na-akọ ya gwa di ya si ya don't worry na n'obodo ha na ndị omi ama na-eso ha n'ike na ha bụga ka ha kwucha obi ha ekwucha ha ekwu ihe ha chọrọ ọ ya ka ha kọwakwara kocha na a ga-eburu ozu nwaanyị a doruo ya ala na ya nwa ga-cross the woman ozu ahụ na ya ga-eburu afọ ime cross over cross nyefee the woman kwuo nkwu that na ọ bụrụ na ya awụghị ya nwagburu this woman ka ya mụọ nwa na udo ma ọkwa nna ya nwagburu ka ya pụtakwala n'afọ ime na
Nwanyị mba nnọọ m za sị mara na nga emege burial because ụmụnna ya bịakwara di burial. Ha eshi na kanopi ka ha gbapụta. So gịnị ka a na-eme ba na gịnị? The two families, the two villages are clash ọgụ a na-achọ imesasa ihe ya rịọwa ha gba ikpe rịọwa ụmụnna ya sị ha biko na ọ ha zụrụ ya na ha maara ọfụma na ụjọ atụla ha na ha nọrọ na ya ma nne di tie ndị ya sị biko na ya nwetara ajụjụ ha si ya si ya gaa n'ihu ya gwawa ha sị na ha niile nọ nga ugbu a na o doro ha anya na onye ọbụla shi ndị di ya bie uche ugbu a asọ nwaanyị ama amụ na ya nwankwa nwaanyị ama amụ n'obodo ya shi na onye kọrọ ha ihe a niile onye kwara ha proof enwekwara ihe o ji n'aka si na lekwe na ihe kpatara n'ihe ahụ kpatara na ya ejiri si na ọ ya nwagburu nne di ha si ya yes kpọwazi ada nne di ya si ele ihe ahụ o kwuru na mama ya kwuru na fon mgbe ọ kpọrọ na fon ada nne di ya si yes na mmanya shi n'ụlọ ya mgbe ya na-elekọta ya mgbe ọ dị ndụ na mmanya kpuru ya sọ nwụrụ ugbo ya na-aga nwụ na ya nwụọ na ha ekwekwele nwunye nwanne nwoke nọrọ ngala na ihe o mege n'iche na ọ bịara bịa kpụrụ egbotewa ebe ya makwa sọ ọwụ revenge ka nwata nwaanyị nọ chọrọ ime na ogbugwekwele na ke wuri na ọ na-enye na ogbugwekwele ya jụwa ya santi ya sị ihe mma kpụrụ mgbe ọ dị ndụ ọ nọ n'ụlọ ya sị ihe o kpụrụ agwa nga ya sị sobanụ gwazie ha sị ngwa na ele mgbe otu ha chọrọ ka ya ha denwe n'ozu otu ha chọrọ isi denwe ka ya eme ihe ha si eme ha nọrọ nga sị nwe ihe nọghị nga enweghị nga ha nọrọ nga bupụta ozu nne di butuo ya na tebụl ya dịka plank dowe di ya bikwu ya gwa di ya sị na ya eghere na ya ọka kemgbe ya na ya bụ ọ jiri lụ na ọhụrụ dis one ya si ewepụrụ ya na ihe na ọ fight ya ka ya fight ya ụmụnna ya gara bịa ya ajụ si na ahịa ya ga-anwụkwara ha ngala ugbo na onye ọbụla zee ụmụ ndị omi ama ma gbawụ ọ si anụrụ nga kporo aja jide aja n'aka abụọ si mama gbowe nne di ya ihe nwụrụ nọ na awa ahụ ya na ihe nwụrụ nọ na ọwa okpokoro ahụ ya na mmụọ ya nwụ na ije ọ bịara n'ụlọ ya na-enwekwala eshi eburu ya ọnụ na-enwekwala eshi chi hụrụ n'ụkọtụ ọwụghị ya nwa shiri mmiri ọkụ maa ya masaji ya na o mechara rịọ ya si agbaghara na ihe niile ya mere ya gwa si agbagharala ya nyere ya ezigbo nri leta dịka nne mụrụ ya na ọnwụ na ọ nwụrụ na ọ bụrụ na ọ wụ n'ihi ajụ agwa ya kpara ya gburu ya na ya ekwekwele ka ya pụta n'afọ ime na even ote ya na-enyefe ya ugbo ene ka ọ gwọrọ ya ọnwụ na ọkwa anya kpum ebe ahụ lekwe ka ya bịacha now ọ bụrụ na ọ kpọhụ nwa ya na fon nwa ya nwaanyị na fon gwa ya ihe na ugbo na ada ya nwaanyị kwuru na ọ bụrụ na onwe mgbe o gwere de fon gwa ada ya nwaanyị gwa ya ihe na ugbo enene o kwuru ada ya nwaanyị so kpere na fon na-agwa ya na ya atala ahụ na ya emege ya kpaga agwa ọjọọ na ọ bụrụ na ọ kweghị mgbe o mere kọọlụ ahụ o kpere nwa ya nwaanyị kọọlụ a na ya na nnefe na ya na-enyefe na nwa ya nwaanyị ga-ahụ gị ọ ga-atagide ahụhụ and ọ gaghị akaru ka ya were anwụ ya wụrụkwa na o mere kọọlụ a n'eziokwu trutru na Chineke bi n'eluigwe jọjụọ mkpụrụ obi ya gaghị ezu ike and ya ga-amụ nwa ya n'udo enweghị ga-eme mgbe aka ada nne jiri so na ha ekwekwele nwaanyị anyefe ha ekwekwele rọsha ya ka ya hapụ inyefe the woman ha sị ọgịdị ka o mere ihe o kwuru dị mma kwuru dị mma ebe niile gbawaraghara ebe na agbawaraghara so ngwa woman ejide si ihe ahụ awụ ihe a si ekwuo na ihe ahụ awụ ihe ya si ekwu ya jụọ ese lee ihe o ji chọ ka ya kwuo ihe o kwuru na ihe gbasara ịṅụ iyi na a na-aṅụ isi abụọ na ọbụghị ofu onye ị gaghị jọs gị kuku kọsọntin kwuo ya chọzie ka ya ṅụfee no na a ga-eko ego na ihe ahụ o kwuru ọ bikọsi ya demand hụ na ọ ga-abịa nyefekwe mmanya kwuo na ọ bụrụ na ọwụ mmanya kpere na fon ihe awụ ihe mmanya kpere na fon agwa gị na ọ ga-enyefe ote ya ga-enyefe bikọsi ekwu ihe everywhere hụrụ ọkụ ebe niile hụrụ ọkụ mgbe aka di ya jiri pụta si nna ya sị na ọhụrụ ihe ahụ o kwuru ya sị ejide aja ya wụfukwule na enyefere ya mmanya mgbe ahụ di ya achọpụtala na ụjọ abịala ada nne di ya si enyefee ya okwu everywhere ụfọdụ ụmụ nwaanyị ji ụfọdụ ndị ka nwoke ji di ya a na ozu mma ha doro na ozu nne di edoro n'ala ya ekwucha na ihe ekwuru ha si ekwugharịa ha ekwuo erote ya chiri ha chiri gwa wepụga ka kọọlụ asịkwa kọọlụ asa ya saa na ha ejikere bụ na ha dịbeghị redi adọwa nwaanyị for over 30 minutes okwu a na-aga 1 hour okwu a na-ahịọ lekwe nne di lekwe afọ ime nga ka ha ji ya sị mba na ya ga-aṅefe na ekwere ihe ya chọrọ ikwu na ya ekwuole otu ya chiri kwe na ọ weta ha asịkwa ndị omi ama m ndị ka nọ na saịtị gara ada nne di ha asawashi na ihe asị ekwu awụ ihe o kwuru na elu na ala ehuru ọkụ everywhere dị hot na ọ ga-ekwu ya otu ha chiri gwa ya ndị obodo si a na-eme ya eme na ahụbe ụdịka wickedness ka
eleke nwaanyị ime nyefe onye nwaanyị nwụrụ anwụ okwu everywhere they atọ nọ everywhere to something else. Village chief ha ma ndị ọnụ na-ekwu ekwu apụta bawara ndị omi ama amụ na ihe ejiri enwe ndị omi ama amụ n'obodo ọ bụ maka eziokwu na ihe na ọ bụ obodo nna mụrụ ha na onye hụrụ eziokwu ekwu na ikpe ọjọọ ikpere na ụmụnna ga-eso n'ala ndị dị ndị omi ama ama nụrụzie nwayọọ enwezi onye kọgazi ya ya a na-asị akwa mana ya kụchapụ aja nna ka ya gene nonsense a for way too long na ya kụchacha aja ọsịsọ ọ sị m ga ya na-akụchachizi aja anụ nta ya ebe akwa ahụ nụnụ ya ebere ihe ọzọ ya nọrọ n'ukwu ya n'ọchị ya baa lebọ the trauma dịrị ya too much ya baa lebọ eburu ha ozu nne dị ebugo ogegehekwe n'elu tebụl ebe dekoreti ya ili adịla dị eji eli ya anụrụ nga mgbe ya bara lebọ nwanne ya nwaanyị ma one woman ya na ya na-adị na ma few women eduru ya baa n'ime ụlọ nụrụ hụ 30 minutes n'ime room ebe ahụ na ihe anụ gazi ebe niile edereze yi m ihe ha na-anụziwu mkpu otiti ya na-eti nga epushuge nwa ya ma ọmụọ nwa nwoke atọ na obere ala ebe a na-ebe akwa tụ ndị n'ọchị ndị na-akwa asị na chai ụna anụkwa na this woman aka ya dị ọcha aka ya dịkwa ọcha ụna anụkwa ya na-akwụ ya ebiri everywhere elizi asịzi di ezi asịzi na siliere ya mmanya wite ọṅụ na onye bekwele pịam na mmanya nụgidere n'afọ ime mmanya ekwucha ote ihe a ga-eme na ote na mmanya chọrọ ịnọ ọ chọghị ịnọ n'ala ili anụ okwu nwa otu a ka a lụlụrụ nwa ya dị very happy siliere mmanya na onye beghekwala akwa na mmanya nwụrụ a peaceful woman otu a ka esi lie nne di ya nwa na-ebe nga n'ime ụlọ a na-ekpochi ili elie nne di ya na ihe anyị emecha since anyị a jiri mecha na nda nne di ya ha awụbeghị ahụ na o kwobere n'ọrịa na-enyefehụ mmanya na idite ihe asị mee plan ya mmiri ọharịa amaghị ya mana ọ nọ n'ezigbote ọrịa hụbiri n'ezigbo elu ọrịa dị ike na-akpọzi di ya na ya gbagharị akpọ ya nwa gbagharị di ya gwa na ọ bụrụ na okwuhụ eziokwu gbasara kọọlụ ahụ o jiri chọ ka nwunye ya were nyefee mma ha na obidebe ịrịọ mgbaghara ọ gwewezie na kọọlụ ahụ mgbe mma kpụrụ ya na ihe mma ha gwara ya wụ na ya chọọ wee mejie wit nwunye nwanne ya nwoke na this lady na ọwụ angel Chineke kpọbatara n'ezinụlọ ha na ọwụ ihe mma ya gwara ya mgbe ọ kpọrọ na fon na this other one ya kwuru na ya kwuru ewite iwe na mgbe ekwensu yuzuge mmadụ na asị gbagharị na ọ dị down na m judela ọnụ na di ya obi di ya elotube mana ya rịọ ya na obi ya ga-elotu na ekwesịrị ịrịọ di ya ka ọ ga letewe this type of woman na ekwesịrị ịrịọ di ya na ọ naanị ya ga-arịọ di ya na di ya jugodu na ya nwa na ya ga-eji the money itinye nwaanyị awa ịga ego n'ụlọ ọgwụ ya wepụta ya n'ụdị na m judelu unu na ya ekwesịrị ihe nwaanyị ya mere na ya ekwesị ka ya gasị di ya gbaghara ụmụnne m ebe ka ọ gbanyere ọsọ mgbe towara ya ọnụ naanị ihe m nwere ikwu mgbe ị na-ama ihe echi ga-eweta lụrụ n'ere onye n'ihu otu Chineke ihu onye ọbụla dị n'iche n'iche ka akara ka onye ọbụla dị n'iche n'iche ọtụtụ ndị mmadụ akwara na the guardian angel onye ga-ebute ha mgbe ọ nara ha kwara the person kwanye ya n'ime olulu kwara ya kwa kege ya n'ihi na onye a Chineke ji gozi ọ ewekọtara ya na ngwa ngwa ọ bụ mmesọ imesọrọ ya ga-eme ọ ga-eji eme ihe ahụ ga-arịgide n'ọdịnihu ya ehujie si ya agaghị adị ndụ ihe eme mmadụ dịka nọ mana opportunity ahụ o jiri wekete mgbe onye ahụ bịara gị filie ihu ha echi gị gba ụta gị kwana ịgba ụta okwu nga na-ekwu okwukwu gị kpekele otelelu bikọs ị hụrụ 1 naira n'aka bikọs ị nọkwatala gị chefuo echi ụmụnne m ọsọ m jụọ ọnụ si na enwere reason onye ga-enye di ya reason ya ga-eji bịa rịọwa di ya ma ọ fọzikwa ya wee wepụta ego ya na anaghị ịzụ nwaanyị dị otu a ndụ ọ nga ọha na m n'ọnụ udo dịrị ọnụ